buying na from my dinner never no bossing catata, and I saw no. I make an Ali Bunine Buraburu, a bayan on a guy in my band. I can Chukoki, Boyam Robosin Catata, Juelu Anyaka, Macaroboro Kamami and okay. Our Mayaka, you wedding. Come on, no Chukunya in Kana Kata. So I just couldn't Chukuno Ndo. To buy Gagani, I took I would have been on a one propose upon Aragopos on Apro. Kaikwa Koto to the case in Miana Nibu. Onya Bata, they qua Koto to Atran Abepo show to a folk. Oyan Zaman Ebus or Zaimuno. If it is Zaimuno, is up to be, is Zambara, Macarobia de Quembuga. Ihe na-eme bụ omenala Igbo ebe ị na-afụ m kịta nna gwa gị okwu kịta bụ na obi eziokwu na NTI. Ihe na-eme ka ịmata n'isi ụtọ abụ ka anyị kwọpụ Chukwu aka ụtụ, Chukwu kwọpụ aka ụtụ. Ihe niile anyị na-ayi akwọba aka ụtụ. Ụfọdụ wee jụọ gịnị bụ ihe niile ahụ anyị na-ayi. Ụfọdụ na-amaracha amara ma bịa jụọ gị. Ọ bụ na gị na St. Peter ayịrọ eburu St. Paul maka na afa gị o nwere senti gị na-ayi dịka obere chi na nke igwe ka o si wee dịrị gị. Anyị nwabụ ndị Igbo na-eme omenala Igbo na-ekwenye na nke anyị bụ na chi anyị bụ ya ka a na-akpọ chi na agụ dolu unu nwechakwa afa ncha kpatara mmadụ pụta ọsị gị ọ bụrụ na chi onye esi ike nke pụtara na onye ọbụla nwere chi orere na ụtọ anyị were asị ka Chukwu nke anyị bụ Chukwu oke abịa maka ọ bịa kwụrụ aka Chukwu oke abịa ma bịa kwụrụ aka ekekere ọ bịa kwụrụ aka eje na akara nkwa ya ebu anyị so ejebiri ije ya ruo ụlọ amụta nwoke so mụtakwa nwaanyị ihe akụ na ihe enwe ọganiru bịa kwụrụ aka ndụ ogologo bịa kwụrụ aka aka yocha amara bịa kwụrụ aka ma aka yoga aka yopụrụ ụzọ bịa wụrụ ọjị maka mgbe ụfọdụ a na-abụ atụrụ ebe a na-aka ya tufu ihe ndụ ogologo bịa kwụrụ aka ogologo ndụ ụmụ anyị bịa kwụrụ aka eje na akara nke anyị ebu anyị so ihe a na-akpọ n'elu ọkpọwa yọba yọsịa ihe ọ furu kwewe kwụsie anyị bụ ndị ya ekwu ka o si wee mee na anyị nọkọta n'otu ara ha nwere onwe anyị na-azọ oge eriri anyị aka ala Igbo ya nwere onwe ha Chukwu ekene ọkpara atụbara ọnụ akpaba na nkata ekwubere okwu kịta ka o rejiri ọkwa ya ebidogo ịtụ ya ọnụ mitin ebidogo ya kịta ka mitin bido mana ihe na-ekwu etuwu kata m sị ha m ka m nwere onwe m ntigbu etigbuola anyị ahị nne mgbe ọbụla ya nwere ogburu onwe anyị onye ọba bịara imere m ebere na ya marọ ya ka m ji agwa ndị mmadụ mgbe ọbụla adị nsọrị ọkwara mmadụ ka ị na-asọ ihe ha na-arụ adị nsọrị ọkwa mmadụ ka ị na-asọ ya ka esorokwara sị gị sọrị ihe na-ekwu okwu ya bụ ana Igbo na-agba gara gara Chukwu biko mee ya ka o doro biko mee ya ka o doro biko mee ya ka o doro ndị niile na-azụ nwere onwe ka ha wee nwere onwe ha nwụọ n'okwu nwere onwe eru ha aka nwere onwe eru ha aka nwere onwe eru ha aka ndị na-acha akụ eru unu aka na ọ bụ ọdịghị n'aka onwe ihe o mere ọ adịghị n'aka o yefit gị onwe onye mmụta dị efit iri ise tie ya ese tie ndị ọcha mere siti onwe setịrị ịpịa ya ogbogotala elu iwu na itoro ogologo nnukwu ịpịa ya ọdọkpuo na ọrụ na ede mkpụmkpụ ekpụta n'ihu ma ọ bụ ebe azụ m itoro ogologo Chukwu mere ọdụ ntu a ewere asị atana m aṅụ mmadụ nna m bịa kwụrụ aka agụgụrụ mgbokoro nkwụ ji eme bịa kwụrụ aka azụzụ a alizere atụma bịa kwụrụ aka ihe na-emeta atụma bịa kwụrụ aka ebe onye bikọ ọ na-agwachi onye pụta ọsị gị ndị nke adịzikwere ka ha bụ ndị dibịa ọmadị ihe a ka eji wee si nri eji wee zụ nna ya onye a ka eji si nri eji wee zụ nna gị nwe onye ejiri ngaji wee zụ nwanne m ịmako nnọọ ebe nke atọ ya nnọọ n'ụtụrụ a ọ nọzụgo ụnụ gbakpọ m ụzọ eje mbe nwanne ya bụrụ aja ije onye jere ebe nwanne ya onye ọmaka ọ bụ ka anyị ka a na-nzu ihe nzu na-egosi ibe ife ndị ga-ewere oke na nzu ahịa aka ugbu a ga-abụ ọganiru a n'Igbo gbara gburugburu ọ ga-ewe nzu ebe a ga-ewe nzu ebe a bụ Chukwu okike abịa ma Chukwu kerie niile ọ ga-ewe nzu ebe a ya ebu ụzọ wee were nzu ndị ọzọ ewee were nzu ọzọ ahịa aka ebe a bụ n'ala Izere Asaba anyị nọ ọ ga-ewere nzu ebe ebi ka ọ na-awachi ọzọ a ga-eme ebe a bụ na ahịa aka nzu ogologo ndụ na-arụ isi ike na ọganiru ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ọ dịkwa ebe a nzu nna mụrụ m amụba eze anọ nwa ṅụrụ mmadụ ọ dịkwa ebe a 5 senti mgbe ma fada ji wee nwuruo taa onwe onye anyị na ha na-ekpe ikpe onwe onye anyị na ya na-akọ ọnụ onwe onye anyị na ya nwere okwu anyị na obodo ahụ akọ onwere ogbe anyị na ya na-akọ ihe ọ pụtara bụ na ọ bụ senti o debere anyị noise and ebere anyị bụ na anyị ama ndebere ụmụ anyị noise anyị ama ndebere ha ihe ya bụ ha gbakọta azụ na-agha ha ahụ o butere nnukwu arụsị jekwa dee ya ede gọgụlọ ya
tinye ya na Google nye ụmụ gị koodu ka a marakwa ka esi enye ya nri n'ọrọkwa ibute nnukwu arụsị ibisi n'onwe ka moto si wee nwaze maka na o nwere ike onye a jiri bute ọgwụ ahụ ọ dọba arụsị ya ka ọ na-echekwa mana o tinye ya nke asidentị adịkwana na ya ihe o tiri bụ ụmụnna dị na ndị iro maka ọ dị ya ka ọ karịala ya o mechaa asidentị egbuo ya gbakwa ụmụ gị na Google ebe ha ga-ajụ ese ka a mara ka esi enye ya nri ka ala Igbo wee jụọ oyi ndị ga-ewere nzu ebe ahụ agba agụgụrụ mbụ ọkọrọnkwu otu ji ekwu eme dị na nwoke ndị ebi ndụ ha na-ekwu n'otu a ka o si wee kwu ọnụ mara ya bụrụ onye lọrọ ụwa mana agụgụ mana ọ bụrụ na agụgụ ahụ ghara eme okwu ma ọ bụrụ na o nwere ọ chọrọ ka imeri ihe eji emechi na agụ ahụ ebu ibu ekwu akịta onye nọ n'ụka ebe ha na-asụ ịfụkwara ihe onye nke a na-akọ ịfụrụ ihe nke a kara akọ n'ụwa kịta ma gị lee anya kịta nkwa ekwere gị na ị ga-efe efe ferelaba ọgụ adaala m nwobe nku iji fọ na naanị nzu ihe ọma niile ahụ bịa were nzu niile anyị kwu n'ọfọ bịa were nzu eji a na-akara nke ebu n'ahịa eso onwe onye anyị na-agba mgba nke onye dị mma nke anyị dị mma kama na ya na-ekwu n'ụkpana nwata ezughị ezu ọbọ isi ọkụ ọ na-aba ahụfụba ọkụ ụfụ ọ ka agba anụ ọkụ kpụrụkpoto mkpomkpomkpomkpom igosi na arụ na-afị ụfụ o nwere onye ebu n'isi ọhụụ dị mma maka na eburu gị n'isi ebe ahụ ebu n'isi ga-emechi ifu n'isi bụ ọkpụkpụ ịdị ya relax eburu gị n'isi chemụ nọ n'uru mgbe egbu anyị kwuo gị anụ ifu n'isi bụ ọkpụkpụ ya ka eji gbọọ ya isi ọkpụkpụ kọmando isi ọkpụkpụ efu ya n'anya gị na-abụ biko ewere ọjọọ otu ka anyị na-agụ ụfọdụ mbịara ọ na-aga ọjọọ na-akọ ihe ọzọ ma na-akpa nkata ọ ya bụ ụtọ ọjị iji gosi na anyị dị obi dị anyị ọcha ọ bụ na o nwere iwe na-ewe ihe na-ajọ njọ ọba na-awa ọjị a na-akọ ọnụ efu na okwu adịghị ebe a mana nke a ọ na-egosi peace udo dị anya ka na nzu bụ ọganihu onye ọbụla amarachala mgbe mbụ ka ndị ụka sị na ha mara ọmana ha amasị kịta peace yes ha amarago no peace a sị nga na-agbụgo bọọlụ na wọọlụ ọ dachighị azụ gafezie ndị niile bụ ụzọ elu nke gbazie na azụ so onye ọbụla atọ ọnụzie n'ezi ya na and ụfọdụ agaala ụfọdụ enwezi strength ịgachi ike egwusiri mmiri ya kpatara millions of people are tired ihe na-eme kịta na-abụ ihe niile a na-eme bụ ka ada adịna ka a gasị na ihe a na-eme na ya adị na ọmụ na-eme ụtụtụ obilikwa jekwa gịnị nweta nwa anyị bụ na-atụ Chukwu ihe anụwa bụ edo ka ala Igbo ka o doro ezinụlọ anyị ka o doro ụmụ anyị edoro edo anyị ahụ okporo ụzọ niile anyị ga na-aga ga-abụ edo edo ihe ọma niile ga na-emere anyị edo edo anyị gara egbukekwe ka edo maka edo bụ ihe si n'ala ewepụtakwa otu esi ewepụta nzu maka ilebekwa ya ka ịfụ ka mma ya dị Chukwu eke ya odiri onwe iche nwee ụhara nga o debere ya Chukwu nwere ihe niile otu a Chukwu si wee nwee ihe niile ka Igbo Chukwu si wee were enye ndị Igbo enwekwa ihe dị iche iche anyị nwere ihe dị iche iche unu esuziri onwe unu imi ndị na-azọ ka ha nwere onwe ha esu imi ekwuo wan ya bụrụ wan emedịna ekwu otu ije ti ya 4 ka eto ya na gị a maka ego onye na-agba mgba dị otu a maka nwere onwe a nna afụ edo aja edo ya ahụ n'ọjị Chukwueke bịa wụrụ ọjị agụpụ ụzọ agụpụ ọnụ ara agụpụ ụzọ ọ na-akwụrụ ndị be anyị ọjị abịara n'ọmụnụ ọ gị ma onye ihe eke amarọ ihe anyị na-ekwu okwu ya n'ụbọchị taata bụ ụbọchị ekpukperechi nke ndị ọcha nye anyị ya bụ mbọsị ụka ihe a bụ ụka ka anyị na-aka ihe anyị wee na-ayọ Chukwueke abịa maka ọ bịa chekwaba ndị Igbo ihe ọ na-abụ ụba alụba ọgụ ịfụ na ọgụ akarịa na ịzọba nne gị ịfụ na ọgụ akarịa na ha ya aka ịzọba ụmụ gị ọ bụrụ na gị ya zọrọba ụmụ gị fụkwozie na ịmakwụzie nke na-eme eme maka onwe onye chọrọ ka ọ nwụọ ịzọba isi onwe mgbe a lụrụsịa gbakọtasịa onwe ndị afụrụ amara nọ ndị a ka e mere gịnị ka afụrụ Chukwu biko ana m arịọ ka imere m ana Igbo be anyị a ka ọ jụrụ oyi Chukwu mere ka Igbo jụrụ oyi anyị na-enwe ihe ahụ n'ala Igbo ihe ahụ dị n'ala Igbo ihe ahụ anyị na-esu onwe anyị imi ndị e nyere si lekọtaba anyị anya na-esu anyị imi ọ ya bụ ntaramahụhụ anyị na-ata n'ala Igbo
onye Igbo ọbụla gee ntị ebe ọbụla ị nọ onye Igbo ọbụla mara ka isi ekwu okwu onye Igbo ọbụla mara ka isi anọ nkata niile ga na-akpa akpakwana ihe eme anyị ya ịkpakwana nkata eme anyị ya na o nwere ndị ekpotere ewu ya n'obodo ṅaa ntị ṅaa ntị ṅaa ntị ndị Igbo ṅaa ntị ṅaa ntị ṅaa ntị ṅaa ntị ṅaa ntị o nwere ndị ekpotere kpoyi n'obodo legharịa anya na striti gị legharịa anya n'ogbo gị kpatuo anya gị ana ị ga-afụ na ị ga-ebido ịfụba ndị ide afụbu na-agbanyeghị na na taụn ọma onye ọbụla ị na-afụ n'Ọnịcha iruo Legọs fịa ị ga-asị ya na fesi ya dịka fesi nna afụ n'Ọnịcha ọ ya sị gị were uche nna fesi gị arị ka fesi nna afụ Saadị Amuwo na Legọs abi ọ sị gị yes ọ ga-enwerịrị ebe ndị bi na taụn nwa mitiri onwe ha ife onye na-aga ụzọ ị ga-ama na onye a na-aga ụzọ mana ife onye bụ eke nkwụdogharị eziri ka ọ bịa kwugharịba leba anya na striti gị gbakịta adịrijebe kpatuo anya ife ha na onye eke nkwugharị a jụọ onye ọ bụ mmadụ juru na striti na mmadụ juru n'ogbe mmadụ juru n'obodo na ana Igbo a ihe bịara abịa na ana Igbo a akarịala ana Igbo a ma ọ bụkwa na uche ụnụ adịrị ya ka m ji si ndị eze kwuo na okwu ihe bịara abịa na ana Igbo a bịaju na be anyị akarịa na ndị be anyị nwa ha enwe ụlọ legharịbanị anya ndị Igbo legharịbanị anya ndị Igbo legharịbanị anya ndị Igbo kpatuo anya ana ihe bịakwutere anyị buru ibu ha rịpụtaba bụ ihe nọghịrị anyị ha rịpụtaba anyị ga-ata nnukwu afụfụ mana osebụrụ ụwa anyị ekwe ka anyị taa afụfụ Chukwuoke abịa ma anyị ekwe ka anyị taa afụfụ Chukwuoke abịa ma ama nkwe ka ndụ anyị funarị anyị Chukwuoke abịa ma ga-echekwaba anyị Igbo a ọ bụrụ na ndị azụbezucha ha kpacha ha ga-ataki ya ya onwe izu ọjọọ ọbụla ezuru n'isi ndị ala Igbo be anyị a izu ọjọọ ọbụla ezuru n'isi ala Igbo be anyị a anyị ala be anyị ka anyị na-ekwu okwu ya onye ọbụla zobe obi zobe onwe ya ka anyị zoba na ala Igbo be anyị izu ọjọọ ọbụla akpara anyị kwu n'izu ahụ agaghị adị ire wee yọọ Chukwu ile anyị fụ ka anyị ra sọghị ma nọmbar of people ndị ọzọ amaghị ha sọghị ma ngwuru m ọnụ onye ọbụla Chukwu biko do nyebere anyị ụmụ nwaanyị nwa n'obodo nweziri ka ọ dị ka o nwee ndị a ga-akonsida n'ihe a na-afụ kama ka arapụ ya n'ọdị ime kama onye ahụ nọ ebe ahụ o mechaa mgbe o topụta ọ ya chọpụta na ọba gburu Igbo ọ ga-anata Igbo nyebere anyị ụmụ nwaanyị nwa nyebere anyị ụmụ nwaanyị nwa nyebere anyị ụmụ nwaanyị nwa n'obodo na-eme mmụba abụkwa ụmụ nwaanyị ọ nwụrụkwa ụzọ ọzọ ha ga-esi amụba abụghị ka Chukwu nyebere anyị ụmụ nwaanyị nwa nyebere anyị ụmụ nwaanyị nwa ma ndị mụbụrụ mbụ ha mụba ọzọ na nọmbar of ndị mmadụ na-agbatu agbatu o nwere ndị edebere n'obodo na-alụ ụmụ okorobịa n'iyi n'obodo nke ikpeazụ a kpatuo anya gị ana na ala Igbo be anyị esetisịrị ndị na-anasị ụmụ okorobịa n'iyi na-agbagbusi ụmụ okorobịa na-akpụrụ agbagbuo dị n'ala Igbo ya kpatara kwa ọnụ gị nga akpụrụ agbagbuo mmadụ na-eme isi gasị n'ala Igbo kpatuo anya gị ana a tụrụ n'ala wee na-ebibi ndị mmadụ n'ala Igbo menyụọ mma ha ọkụ menyụọ ọgbọ ha ọkụ ndụ anyị si kwere ga-emenyụ mma ha ọkụ ma menyụọ ọgbọ ha ọkụ ka ndụ anyị wee dịrị anyị ndụ a ka anyị si egbu ya n'ọfọ ndụ a ka ọ ga-adị n'ọfọ ọ bụ ikpe oyi n'ọgbọ ọfọ onye kwurichi ekwe nna na-ekwe na ebube agụ m ka njem ebube aha ekwe ebube no one come out ebube agụ aya wo je ọjọ́ ayé ko ni no ai e ka ya mo ni mo ka ya ba mmadụ ya nwoke ejima mmadụ ya mo ejima mmadụ ga nwoke ejima asi na nka mmadụ yi sa mo ejima o mba ọ gọọmenti ogene ejima nọ n'ụzọ ngwa dịzere na ọjị ka ozu unu o nwere ebe ọ bụla ọjị siri ukwu mana mgba aka dịrị ebe ahụ otu a nwere otu ọzọ ndị na onye ahụ
ejima nọ n'ụzọ o nkwere ike ọbụrụ nwa onye ozi 2020 onye ozi 2020 eso n'idi ya na mmadụ mmadụ amaka ihe onye Igbo ji akụ mba mbụ mmadụ oruzie n'oge anyị hapụ ịkpa mmadụ kpabazie nnukwu ego den ibezi kpaa nnukwu ego nwezie obere mmadụ asịrị ego ha dị too much ya na ha bi amụrụ ha na Amerịka ha bi di onwere ihe mpa ha ji ego ma ha nwee ego but we know the same anyị adafụ ego ha mgbe ọ ya anatazi anata ọ nata gawu ọla Amerịka o mechaa ọnkụrụ ha ji ekwe enyere aka ejebichie di ya biri n'ezigbo ụlọ nke ọzọ nwa onye ga-anọchitekwa di ya ọra ji akwa ma achọ ha afụghị ka ndị na-anya efu na ha chọgwụkwa ha na afụrọ agwara ọnkụ ha ba egodi di ya ji ebirigodi di ya ọnkụrụ ebiri na-elekọta ihe nwanne ya mgbe ha natakwa ọ bụ na ha nata anya takuma na-agbagharị anya takuma ọ jere anya takuma na-eme hipọ wute canvas onye wasọkin ruo ebe a ojo mgbomgbo jin were canvas lụkwasị ya iri n'ike ha ka nke ma shee efe oversize yiri na ata Americano were ebe ahụ America atagoro eji enukwu mmanya aga arụsị mana nke a bụrụ na arụsị ka anyị na-agụ ihe anyị na-ekene egwu Chukwu ekpere ụtụ anyị na-eyichi anyị nnukwu mmanya ka Chukwu oke ṅụrụ mmanya ngara ọnị debere anyị onye nyere orie adị m achọ onye m ga-adị ka ya ọ dị ka m bụrụ onye ahụ na ama adị ama m nwere swearing date dị short ijezi dịrị ka onye nya nwanne echi ịmara nwere ike ị na-esi ka e bụrụ Dangote na ya bụrụ ya tata na nwanne echi nwụọ Bezos nọ nwere ka ọ na-akwado iwere mmanya isi alụsị ka ogbuolu mmadụ mba ada ji nke enye ebe onye onye ọgwụ onye a nna agwụkwa mbịa gbuo mana ile anya maka ọ nwere ezigbo nkwụ eji nta isi chata wee bịa gbagharịara onye ego achọ nka gị na-enwu onye gwara alụka na ọ na-aba nna na-egbuzi oge ịchọ ka o tekara o mere gị ọrụ ọrụ bụọ ya ka aka iwu ọkụ ya na otu ọjị bụọ ya bịa ọ baa ya ọra asụsụ ọ pụtara ụzọ ọ na kọz na asidenti ọ pụtara ụzọ ọgba ebe a gburu mmadụ iwe ji ya ịfụ ka papa gị nye na-ezuru ezu ebe akwa efere ma laịta ịfụ papa gị agha ka nna gwa gị ma iji ebe mmadụ ije ileta agadi nwoke iwelu ebe agadi nwoke ahụ chọọ ka ije fụ ya obupụta ụdị ihe a ukwe nke a kwuchie wee bịa wepụta ụdị ihe o ji n'aka kịta wee so otu a na-atọ gị ya n'ihu gị na-agba nkata ụra na-azụkwa isi anyị na-azụ nna gị kwanụ osi ara anyị dị m dịka Lagos nwadị ahịa akwadi obi ga na-asị gị na nwoke achọgokwa ịkụ m nsị ị dere ebe a kpebie n'obi gị na o nwere ihe a gọtara n'ọchị a na ga amaghị ihe ọ na-atọghị m ọnwụ ihe mere ka nwoke a na onwere nwoke a ya gbọtọghị ebe a na nga gbarago ebe a ị na-ekpebie na ihe ọ fụrụ ya bụrụ na nwoke a Holy Ghost fire n'ime obi gị dị na-abụ sie n'ike nnụnụ na na-anụkwa olu nnụnụ onye obodo oyibo mpa anyị na-anụ onye
ị na-afụkwa Chukwu Emeka nwa ma saịdị ya maka ọ na-anọkọta bịa ụlọ ntị isi abụọ na-afụkwa Chukwu Emeka na Lagos ahụ na na-emekọrịtakwa ya anya ma n'unu a na-afụ ya anya onye nke ahụ mana ụdị chikere ya ụdị obere nwata dị ka okwu ezigbo okwu obi ya na-asị gị idisi ọna nwoke ahụ azụkwa anya ọgwụ mana ịma mmata na ihe ọ na-akọwara gị ebu ka ị nyere ya aka na nwanne ya na-aṅa ntị maka na okenye ya ga-ericha onye ọbụla aka ihe ntọghepụtara n'ihe a kịta abụ ọjị mana dizin eji eti ọjị n'ihe a wee mee ya bụ ile ọjị anya ọ dị very fresh ka ọ hapụ ịkpọ nkụ ka agadi nwoke a ji wee were akwụkwọ une wee kee ya jizie ya lapụọ ya wee kekọta ya akwụkwọ une a enye ya ndụ preserve ya ọ dịrị ime mmiri akwụkwọ une a mgbe ahụ ọ dị akwụkwọ ndụ anyị mee ya ọ nọrọ ya pụtara o ji dị otu a ịfụna mana nwata a bịara abịa ekwezi atọ ọjị a maka na ọ suspect ga akwụkwọ na akwụkwọ na-agba aka ana m achọ ka a na-akọwa ka a na-aghọta so unu ga-anọkwa ebe a kịta njekwa ụta ukwu na ọzọkwa kechikwu ya mana nke a ka dị ire ịhụ ya ya bụ ihe a na-akọwa bụ ị na-ebi ụwa na-agbakọ ụwa a mana onye toruo ọ mara ị gaghị ama ya otu n'itoru ịma ya ihe kpatara ya na-ewu mgbe ndị be anyị ji wee na-eme ka ụmụ ha mata na onye abadị ọnkụ onye abadị ọnkụ onye abadị ọnkụ body uncle, body uncle, body uncle, body uncle, body uncle, body uncle. You are the next body uncle. Yes, sir. Maka ya na akpọ body uncle ọkwa. Ndị ọzọ na-ekwukwe na-ekwukwa body uncle. Ya na dadi ime na-emekọrịta ọ body uncle. Nwa ga na-eme na mụ abụ body uncle. Na ama m ka ha si emesi na be anyị. We are not relating. Ụmụ nke ha mụtara abanyekwa Lucia dị ndị nwa ha ebidokwa otu body uncle a. Ụmụ my body uncle a ọ na-eme. Ọ bụrụ oge oto ogologo. Oto ogologo ọ bụrụ ka ha si eme bifo a ga-abịa ịchịkọta ya ọ dị ka ọgụ anyị na ndị agha anyị na-ayọ kemgbe ajụ oruzie ka o ruru kịta anyị akpụlichara traụza anyị t-belt na ọka ikoro efe yi gbasa na ụfọdụ ndị agbara abịabazie n'ọnụ ndị ezigbo mmadụ ndị be inye aka ka onwe isi labani n'onwegwe n'isi chezukọ zuo n'ike ọ bụ ihe gụburu unu bụ ka ụwa kpasaa ihe gụburu unu bụ afụfụ anyị na-ata ọhịa na ụnụ na ya obu ka o mee afụfụ anyị ekwetago ka anyị taba afọ a zuzie n'ike mana anyị gburucha kparata ma wụsa ndị nwe ubi ihe na ya Chukwu bụ ka ọ gaziere ndị Igbo onye ọbụla bụ onye Igbo wee dị a na-ekwu maka nwere onwe Igbo a bụ onye Igbo ma ọ na-ekwu ụzọ anyị ga-esi wee nwere onwe anyị onye ahụ anyị enwekwa onwe ya ala Igbo ga-ahụ onye ahụ ọkụ ala Igbo ga-ahụ ya ọkụ agadi nwoke ya ma value mmanya na yiri ebu ya mmanya ha otu ya ma ọ bịabeghị ka ọ tụpụ mmanya ọ gbajuo ya glaasị wuo n'iro ana ọwụwa ya ọwụọ na mkpụrụ obi ịfọ ka nsị atasị ya nwanyị ka o were ree ere Mbozo bi chọba kai okay, I got obre. If we be ni mara na ala ni no occasion. E be were if ijo occasion bubute mmanya, I chọwa glass eji anya makana. Ha bere gị, men bere gị ka nwata. Ha bere gị tota ka nwata, bere gị na ihe a. Aka ọtọ ụzọ na abịa debe eje ịgba ya agbaju ụtọ. Mmadụ ahụ ya na ihe a na half a cup ebe ihe a were ahụ ya. Ịfụ ana ndị a na-emebe n'ebe ihe a ịnweta ha n'okechọn ịmara ha abịa ha na jenye ha nọma glaasị Zalaba Igbo ya gba mma nwanne bụ na ntị ihe anyị na-ebe ata bụ ka anyị agọ n'ọjọọ otu bụ ekpere ụtụ n'ụbọchị nke taa ihe anyị gọrọ n'ọfọ anyị gọrọ eke na orie na afọ na nkwụ n'ime ya ka ọ bịa mara anyị mma ka ọ bịa bụrụ anyị ọganiru ka ọ bụrụ anyị nchekwa ofu ọfọ a ka anyị ka na-agọkwa ya n'etiti ndị Igbo Chineke nyere anyị Igbo ike chukwaba ndị gị chukwaba anyị ọ bụrụ na ichekwakwa anyị onwe ya ga-echekwa anyị ebe ọ bụla ga-esikwa oge
chukwu ebe niile ga-ezikwa oge na Igbo a nwekwa anyị enwekwa chain cover ọ bụrụ nwaanyị asịrị ya enwe crochet anyị enwekwa crochet chukwu biko chekwaba anyị na Igbo a biko anyị enwe ozi nchekwa nwezi onye anyị trọsụ ndị anyị trọsụ na-ajụ anyị kedu ụzọ nwezi eme ụzọ chukwu anyị amazi ụzọ na lead the way God lead the way chukwu lead anyị chukwu kpọrọ anyị kpofe anyị n'ebe ịchọ ka anyị nọrọ wee dị steeti chukwu na onwezikwa onye m ụzọ mgbe niile anyị gwara ha kpọrọ anyị amaghị ụzọ ndị atọ nụkwa na-ajụ anyị ọ nwere ụzọ nke anyị ma dịka nji wee nụ maka plan B ama m nke bụ plan B biko nye anyị ụzọ biko nye anyị ụzọ ị na-enyekwa anyị dị ụzọ ime anyị nwa bụ ndị alaba nye anyị plan B maka ile anyị fụ na alaba nweziri ka o si adịzi n'ụtọ n'obodo nweziri ka ọ dị ọ dịzie ka anyị awụzi na chukwu ya awụzi ndị gị ọkwa ga-esi anyị kụba cheki ya na onye nwe anyị biko nye anyị plan B anyị ga-ejikwa enwe ike na-arụ ọnụkwa dị alaba Igbo kwanụ Igbo bụ Igbo ya bụ alụ ụlọ mmadụ ya ozugbo Igbo ebe anyị nọ NTI TV ebe ọ na-akpọtụ ebe a na-eme omenala Igbo very raw ọgwọdọ anya agwa were ife mụta gị tara ka ọ nwere ife mụta ka ị chọrọ ịtọrọ amụsị ihe gara amụkwa na-esonyela anyị n'ife anyị na-eme na NTI TV na-esonyekwara anyị na Igbo Gist TV na-asị ihe ọ bụla anyị na-eme na omenala Igbo amaka omenala Igbo mara mma n'ụzọ pụrụ iche ngwa na-esie na anyị nwoke gbara zanzam ọ dị mụrụ onye dị ya ịmako engineering construction company aka na-egwu ụlọ ọ ya wasịrị White House a ndị ọcha nọ na ya ndị ọcha ji alụọ dị ọkpọ m sị hapụ ha na takọ na onwe Igbo ba anyị ihe ka ga-ese ndị Igbo anyị na-akwado o nwere ife ọ dị ahụ ihe ndị Igbo anyị ga-emesi enwe taịm ihe ndị Igbo anyị na-agbala staff of office ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị